ozugbo a nụchara ọgụ ụfọdụ ndị Igbo anyị na-achịrị azụ ka ha sonye n'ebe ndị opekata mpe nọ na ihe gbasara ọrụ oyibo anwefu na-ewegharịchana ọnọdụ niile ha ji bụ mbụ na Federal Civil Service na ndị nwụfọrọ ya bụ ụfọdụ ndị na-achịrị azụ bụzi ndị asịrị na ohere adịghịzi onye ọbụla na-abịa mata na tupu anụ ọgụ a na-afụkwu ndị Igbo dịka ndị na-ada agụ akwụkwọ mana ndị Igbo bịaziri gụwa akwụkwọ gụfee oke nke bụ na irutezie ọ bụ eziokwu na ọgụ bịara mee ọtụtụ ndị mmadụ ụfọdụ kwụsị akwụkwọ ihe dịka afọ 3 na afọ 4 emechakwa ka a nụchara ọgụ ha na-achịkwa azụ wee gụọ ya bụ akwụkwọ ya bụ na mgbe a na-asị na ya dị agụ akwụkwọ agafeela kịta anyị na-agụzi gụkarịa ndị ọzọ ịchọ gaa nene statistics ị ga-amara ndị Igbo so ndị kacha gụọ akwụkwọ na Naịjirịa mana ya bụ ihe mere na ozugbo a nụchara ọgụ ndị nọbụ n'ọrụ oyibo a na-achịgbu ndị be anyị wee tinye isi n'ịgba bọyị na ya bụ ịgba bọyị anyị nọ n'ime ka anyị nọ wee produsuo ọgaranya kasị ọgaranya maka na onye ajụrụ ada ajụ onwe ya otu ụzọ mechie ọzọ emepe anyị wee banye gbawa bọyị wee zụwa ahịa zụrụzie nke bụ na anyị kpataziri ego na-atụbatazi ngwaahịa mana ka anyị na-atụbata ya bụ ngwaahịa ị ga-achọpụta na ọ bụrụ na enwere ihe ọbụla jikọrọ gị na ndị kọstọm ị gaa n'ebe ahụ na ndị isi nọ n'ime ya bụ ndị ugwu ndị Igbo opekata mpe ndị Igbo obere ndị Igbo banyere n'ime ya bụ ndị na-ebugharị faịl agana m na otu ihe na dịkwa na Lagos ọ bụghị dị n'ugwu wefu na ndị isi niile bụ ndị Hausa ndị ugwu ndị Igbo na ụfọdụ ndị Yoruba bụ ndị na-ebugharị faịlụ ebe ahụ ọ bụ eziokwu na Jagaba na-abata na kịta na tinyewezi ndị be ha epetika achọrọ m iwebata ajụjụ a ka anyị tinye ọnụ maka na kịta ekwuo na ndị Igbo unu na-achite n'azụ mana ka a na-asị anyị na-achite azụ ada akpọ anyị ka anyị na-achite azụ soro na NNPC maọbụ na CBN maọbụ na Customs ebe a na-akpọ anyị bụ ka anyị bata n'amị ka anyị bata na polisi nke bụ na ndị be anyị ada efilizi kwota nke e nyere anyị ịbanye n'ihe na ajụjụ m chọrọ ịjụ bụ ọ bụrụ na dịka okwuchite ọnụ Igbo ị ga-eme onye Igbo ị ga-enye onye Igbo ndụmọdụ ka ọ ga-abanye na ihe na ụmụ ebe a na-asị anyị ngwa bịanụ ndị be anyị kene m Ugwumba anọ m ihe ikwuru aka dị onye ma ya chi n'isi ọ bụ na ndị Igbo chọkwuo ịba na cemetery ha jisi ike mana you can't force us into that ịba na army maọbụ ịba na police ebe ọ bụ na achọ ka ife dị mmadụ abịa na kwota unu enye ha like you said n'ọrụ oyibo unu enye position na most places anọ mana ụmụ nchọ ka m adres opening montage gị ikwu dat na mgbe ahụ na ndị Igbo asị na ndị Igbo ha agụ akwụkwọ emechaa agụba akwụkwọ no ndị Igbo bido frontine gụba akwụkwọ mana ihe mebere na abịa ihe nwere den bụ print media print media bụ ndị Yoruba na control ya check ya nche ma Daily Times ma Tribune ma all the papers bụ ha na control ya emegide nke onye Igbo werite bụ iwu anyanwụ wetara Lagos a champion ha were kwoki mawuo ya Daily Star ha gafe ha bido na frustrated because ha nwaji eji print ha nwaji eji ego esebụ na Naija were ya dizi mbụ na m ha na-enye anyị statistik mgbe ahụ ihe ọbụla asị gị data na ndị Igbo ha agụ akwụ na illiterate traders ka ọ bụ onye ọbụla aba gị n'isi mana ha eche ha agwa gị na ndị be ha abalị ka ha na-alụ ha ekwe agwa gị na ha nwe conductors niile ha ekwe ha agwa gị na ihe mere ọbụla ele a na ha eje n'ụwa ọgụ ya mana nke a na-ejide iche so what I'm trying to say is this na o nwere mgbe ndị Igbo ji dị low na academic ladder no ihe a gwara anyị olu ka social media pụtara social media report yourself Igbo sị datara na ndị Yoruba ka ndị Igbo gụọ akwụkwọ eweta gị school niile jere jambụ na-eweta gị school by school na ifere ọsọsọ ndị Igbo mana before it possible ewelite print media gbuo ya so print media so na the demons chere Nigeria but ha na-ejide iche ka ife eji maka wee bịa ihe kwuru bụ na gwa m ihe ikwuru na anyị mana a na-asịzi anyị anyị bịata n'amị ụfọdụ na-asị bịata na polisi na ụmụ ndị a na-ebu egbe chakam ya ihe bụ na ekwere m ọsọ anyị bata
budu say bata na customs say bata na NDLE kwa say bata na CBN bido no gotobe eruze na nke ami ebe na ha nwere more interest na ami ha no go na file and rank mana ise ndị Igbo ha bataba na ami kita opon ihe na egbugoro fa eme ha na nwe obere ndị Igbo je na ebe na egbu mmadụ ebe na agbo ndị mmadụ ka agbọsịa ekwesị na so ọ bụ na ọ dị hoto ha mebe na ndị Igbo ama mbụzi slave forever epetike mana chegwere ka ntinye o mgbe ụfọdụ ọ bụghịkwa ha nwa mechara anyị ihe niile o achọrọ m ịjụ ha dịka ajụjụ kwuo ya dịka okwu maka na onye gbagoro n'ọchịchị ịbụ okịta Ajagaban gbagoro ọ na-atinye ndị be ha ị na-ekwu okwu omehen mana ama m na nwanne anyị nwoke arụgo CBN gọvanọ mmadụ ole ka ọ tinyere n'ọrụ ịma ihe first attack inyere m ya ekọrọ m ya maka ị ga-asị mgbe ọ nọ dịka CBN gọvanọ tupu ọ gọvanọ Anambra mmadụ ole ka ọ tinyere n'ọrụ a na-atụ anya na ihe dịka afọ 5 na afọ 10 ga-abịa asịghị m na enweghị ndị ọ tinyere kama na mụ ama enwere nke be anyị rụrụ senate president mmadụ ole ka ọ tinyere n'ọrụ ga-abụ oru echi asị na eme mana ị ga-afụ na onye ugwu bata onye ugwu a na-ekpo onye ndị be ha niile gburu ndị be ha gbaa ya okirikiri sị na edugara m onyi nwoke na customs na Lagos a na Ikeja ebe esiri trọk ya erute ebe ahụ isi n'ọfịs ka abanye ka ihe mgbe a na-asị bụ sara mara ekwu ka na n'ọfịs niile nke bụ na ma ndị Igbo anyị na-eme ihe na ịma mmadụ na ọ na-enere m ofu onye anya nsị ya nwanne ka ime nne ya afọ ọsị na ọ dị mma onye ahụ bụ onye ibuga faịlụ to ebe ọsị 2,000 5,000 ọkwa onye be anyị o mana ihe m na-ekwu bụ na ọ bụcha ha nwa mere anyị ihe na mgbe ụfọdụ na ọ na-abụrụ ndị be anyị ruo ebe ahụ ụdị nke Goodluck merụ rute ebe ahụ na-aga arụ almajiri mechaa almajiri eji na-emere kampụ ndị ekpere makịta so na ọ bụ ụsụsụ agba ha nke bụ eziokwu na nke ikwuru nsị na enyere m first attack uppercut ka ọ bụ like you said osichaghị ndị a n'aka osikọ ndị be anyị n'aka like ka ikwuru Soludo CBN gọvanọ mmadụ nke otiri n'ọrụ o nkwe ka ọ bụ n'olu mmadụ na-abụọ mana ebe ka otiri fa na ọ bụ na otiri ngige lụrụ Labour Minister kwa mmadụ ka otiri n'ọrụ icheki ihe niile chigolo ọchịchị n'ala Igbo mmadụ ka tiri n'ọrụ ma onye be anyị bụrụ nya bụ onye isi na-ewe ndị mmadụ na polisi ndị be anyị bi ebe ahụ ị na-asụ Igbo na-asụ fuck you man ma ọ na-asụrụ gị Hausa like you said ndị be anyị fada etinye others na position ke m ka ihe na-echigoro ọchị ma ndị dugo ministers mmadụ ka tinye n'ọchị ọkwa dị CBN ọrụ mbụ Soludo ka 100% ndị gotere mbụ Sanusi wee bupụta ego na-ebu ndị Hausa n'ego dị na ama m na-eke ego n'ebe ahụ asị na ego were ndị ga 100 million ama m na ụdị ego ahụ dị bụ ọkwa onye ka this man nọ na jide akwụkwọ na-azọ president mbụ m karafa nke emezugo sorry emefiego o mefiero so bụra m na say okwu ebe a ka ọ nọ wee mee ihe na mana ndị be anyị lụrụ ya keri ha mere ndị be anyị bụ pro na enwebrat na onye rigote ọsị ụgwọ gbajie they don't like to promote what I'm okay now anyị na-ejeta aka Ugwumba bụ nye nwa bụ nọmba 1 na ihe gbasara ndị Igbo ndị be anyị na-ewetago Ugwumba advert ndị be anyị na-emegodogo program si Ugwumba ka edukuru si eme na ị na-atra ịkwọ na-ejide mana ndị Yoruba eme na Yoruba ndị asọm eme na Hausa sometimes ife dat na ihe na-eme anyị si anyị n'aka you're right ọ bụrụ ihe na-esi ndị ha n'aka no because onye afụrụ na ọdụ anụ ka na-ebe ya anụ ndị be anyị onye nọ na ihe a na-eme like ikwute ọ bụ na ebe anyị president echi niile kedu ndị eti like chief of staff chief of army staff defense staff o nwere onye nọ na onwe ranking officer anyị nwere because na ndị be anyị niile ịda ha na-azụ na ha na-apị ọrụ ma na silly things where are they emechara na-ete marginalization kedu na marginalize anyị na ihe ikwuru wetere ya bụ na mkpokọta okwu anyị na-abụ kwekọrịtara na anyị amasịkwa ndị be anyị aba na amị kama anyị chọọ ịba amị ịba anya na ụdị gbagonitere n'ogo akwụkwọ ka ọ ghara ịbụ na emere akpọnyeweghị isi gị gaa buru egbecha m na Sambisa ịgụ akwụkwọ ịgbalite ruo mgbe a ga-eme ihe na ịfụ nwanne anyị nwoke nke polisi Frank Mba ya bụ nwoke ine anyị fụ na ya bụ nwoke bụ mmadụ na-arụta ọrụ ya ọfụma ya bụ na anyị asịghị iru ebe ahụ gị megide ndị ọzọ kama na echefu na ụlọ maka na agụcha n'ama a ga-agụ n'obi ya bụ biko
iru ebe ahụ rute na ndị be anyị bụ ndị be anyị ndị a niile a na-ewe ọrụ ndị a niile na-agbago ebe ahụ ma ọ bụgoro nọ na appointment mmenụ ka e nwere ofu onye ịmaka na ofu onye be anyị enwere mgbe a zọrọ igwe na be anyị asị ịma na ịpụtasị gị kedu ihe ịrụ ọrụ obodo niile gbazuru asị kedu ihe ịrụ ọrụ obodo mgbe anyị na-arụ nka kedu ihe ịrụ ọrụ obodo anyị ọ bụghị nke ịrụ ọrụ etu isi rụọ ya na nọ kedu ihe ịrụ metụtarụ ndị obodo a ofu onye wee koirigide si ya jikwa na-agafe ụmụaka moto wee gbawa bọọlụ ya wee kpọọ ha gonye ha bọọlụ ịpụ na iberibe dị ụzọ na-abụ ya bụ na ihe anyị na-ekwu bụ anyị asịghị aba na soja kama na ọ bụrụ nke rekrut a mba ọ bụrụ na e nwere onye chọrọ ịba ya bakwa ahụ mana ịchọọ ịba soja chọọ ịba ihe ọbụla na-abanye na Naịjirịa ebe ọ bụ na ha ejiri n'aka ha kee ya bụ oke kenwe anyị ekwu na a na-enwe gas pipeline niile emena enweghị nke na-erutere ala Igbo maka na ọ bụ eziokwu na esikwa na ala Igbo na-eweta Imo steeti so n'ebe kacha esi ebute ihe gas mana eme ya in fact na railway na-agafe ala Igbo bụ because na o si ugwu Awụsa gaa Port Harcourt si azụ ya bụ na amaghị m otu oge esi bụ unu fụrụ mgbe ozugbo a nụsịrị ọgụ ozugbo ha na mere Obasanjo take over ndị companies ndị nọ na obodo abụ Lagos ejiri nwaanyị tinyegasị ndị be ha ma shares ndị Hausa ihe gbasara shares edoghị anya kachasị mgbe ahụ USC liver ọ bụrụ ha anwụ ya ndị be anyị na-ego ahụ n'ebe ahụ na-ehichara ha akpụkwụ ma Cadbury emechazie erituo na nke erituru ndị be anyị maka na ndị be anyị ha anyị ma bụ ọgba na onwe ikeketa orie anyị wee mepezie Me and My Sons Limited orukwa na mgbe anyị ga-agbanwe ama m na ụfọdụ n'ime anyị agbanwewe gị mana ihe anyị na-ekwu bụ biko tupu epeti ga-apịachi ọnọdụ a ihe gbasara nchekwa a na-asị anyị na ndị Igbo ekwe ha banyekwa amị o mana ịbanye ya ijiri anya ihe anyị na-amajisi ga-abanye na bụ na enwere mgbe ọ ga-agba ruo anyị na-ebe akwa asị gị kedu onye a ga-emefe ya bụ ọchịchị kedu onye bụ next in line ya bụrụ nnọọ na iruru dịka Adamma anyị ruo n'otu DIG ka AIG kama a ga-eme ihe na asị anyị na onye obodo a kama a ga-eme ọkwa IG of police otego kwesịrị ịrụta ya mana kama ọ ga-aba onye ọzọ n'aka na-abụghị onye onye na-eme ya extend itikọta mgbe ike agwụ mana ndị Igbo anyị amaghị eme epetike ike agwụ na ndị be anyị ime obi na-agwụ nke bụ eziokwu gịnụ ntị abụ na ịba amị Ugwumba kwutere ya ọ bụrụ ibido from recruit ịbagodas recruit gụba akwụkwọ mana ka m gwa gị as a graduate the first rank ihe enwe na amị bụ second lieutenant ọ bụ na navy ọ bụ sub lieutenant ịbụrụgo officer inwego platoon ịgụrụkwa na-aga promotion gị ha isi na ọ dị little bit delay mana ihe na-enwe promotion mana ọ bụrụ na ị bagodo as recruit omemgbe oji gụba akwụkwọ maka na ihe ekwuru bụ eze ime obi bụ obi eziokwu maka ọ bụ na echi niile kịta lese na Peter Obi abụrụ president ma na Petike Ndigbo abụrụ president right round ka onye mmemme IG of police ọ bụ na the highest onye Igbo bụ DPO ka ọ bụ n'ime ọchị ya rụta ihe niile more than mmadụ 5,000 ka o wee luo ya mana ọ bụrụ na onye Igbo nọ DIG o nwere ka isi oke iwepụ one set ka o rie mana nwa ndị be anyị nọzi na ya lesenti a na-ekwu n'amị iwu ahụ na onye ọbụla ya nọ na field anọ mmadụ nọkwa na field ahụ anyway mana ọ bụrụ na ịba na-agụ akwụkwọ dị diligent maka echi niile ọrụ adịghị ọrụ ụdụkwana iwu bụ na nwere ndị arụ amị nwere ndị arụ polisi nwere ndị arụ kọtụma ji aka gị soro onwe gị lukia ka anyị kwesịrị na ebe ọ bụ na a na-achọ ife achọ maka ihe mere ọ ji dịka ndị anyị nọzi n'amị ebe na before the war ndị Igbo bụ ha nwa bụ almost all the officers na Nigeria na amị officers dị 100 ndị Igbo 70-80 ndị gụrụ akwụkwọ so o ji abịa emewe ha sịgịdat na emekes na Igbo ku onye Igbo anwadụ mgba plan ya a na-abịa ọrụ ọfisis mgbe ha ndị Igbo bụ ha nwanụ n'isi because anyị gụrụ akwụkwọ mana ndị be anyị nkịta onye ọbụla gbaziri ọsọ most of boys anyị bụzi oke ite
ije kịta na Igbo ihe ya rube boys na-ebute kite ọ sịghị na abanọ kite ihe dị na ahịrị nne ma kidnapping ma ibele ala na ibele ekwu mmadụ na ihe na-eso n'ime ya asị anaghị dị under Yahoo obenatabago na baa na amị baa na polis baa na custom ma ọ bụrụ na ohere dị then ebe ọ bụ na ohere dị ebe a na-enekwa anya ịdị diligent na-amụ ihe a na-eme by the time na-amụ ihe na-eme promotion eluo gị nso a na-aga akwụkwọ maka ị na onye na-aga akwụkwọ na-eme research ọhụmadị agbaghara na onye anya afụ na ebe a na-enwe vacuum na ndị nọ na ya bit gbọrọgbọ enweghị tida place so biko na ọ dị anya ezigbo mkpa ọnwụ na ndị generation anya we are getting old. In fact, we've retired from all these things because now any force we keep army at this age, other possible. Police at this age, other possible. You know, go wine, wine. Kwadonu kono ba maami ma ihe niile a na-ekwu. And iwu ha na nke ebe ha na-amị ejebe Sambisa because na your rank we outgrow that thing. And even that in ọdụ mma n'ọdụ ọfụma o nwere ike echi niile ajụ tụgharịa maka ọ bụ na atụgharịa echi niile asị na ahụkwazi ndị ntụliaka a na-eme ka iso n'ihe a na-eme ndị be anyị yọrọ nụ biko ihe a bụ ime obi afa nka bụ Chidi Chidera Epetike ndị Igbo na UGWUMBA TV anyị na-ayọ gị sị biko kaba na ahụ baa na amị baa na polisi baa ihe niile a na-aba aba na-abụ n'afọ anyị so na ya bifo mmechi ụmụ nwoke be anyị mgbe ụka batara ndị CMS batara n'anya ọgbọrọ nwa nwoke iwo aso ndị a fadabata ọsịgị ọgbọrọ nka iwo ndị ọbụla bata ọ na-atasị asị ka reason ọsị na ya bụ oke daa na ya onye ekete achị ikpe ya ikpe nwa azụtara ya ọnụ ya so na ohe niile batara ọ nọcha na ya ọ sị na a na-abada na ọ na-eya ji ọkụ ya chọ ka emenụ ka anyị so n'ọnụ ihe niile a na-emenụ ndị bụ anyị kere m ụnụ ofu onye siri na ihe a dị na-aga ụka bụ ka ya keta oke n'eluigwe maka na o kwenyere na ndị na-aga ụka na-aga eluigwe wee sịkwa na ihe a ji na-ega ekpere arụsị bụ ka ya tajuo ọkụkọ afọ maka na ịbata n'ebe a na-eme ihe arụsị ma ị were ego ọkụkọ ma ị nwe ị ga-atarị nke ndị ọzọ gburu kama oruzi mbọsị ọzọ asị adaghị ha sị weta na mmụọ na-anaghị nne ya bụ biko a na-eme ọnwa si na-eme ọnwa anyị esoghị na ndị na-asị onye aba na kama ị na-aba ịkwado akwado mana nke kachasị mkpa bụ biko ụfọdụ ndị a nọ ebe ahụ kịta bụ ndị emerụ through allocation ndị House of Rep ndị Senate ndị ministers nwere ọrụ ụfọdụ ọ na-abụ ewewe asị nna chịta mmadụ 5 chịta mmadụ 10 onye ka ị na-atinye ị na-aga ere nke ere ya bụ ndị isi anyị ma ndị a na-enye eme apọịntị ma ndị a na-ahọpụta iru ebe ahụ asịghị chọwa mmadụ biko chọrọ onye Igbo tinye ebe ahụ adị ama maka na enweghị ka o ruo echi ka onye ahụ ghara irota ọsọgodo ya bụrụ na imirikiti ndị emere ọgọ na ha na-egbu ya aba ime ọhịa nsogbu adị mana mgbe ọbụla a ga-ede akwụkwọ na etu onye a si gbagote ghọrọ mmadụ a ga-akpọ gị n'ọgwụ ama ha Frank Mba gwara m sị m na otu onye mgbe ya na-achọ ịbụ lọya ya ka na-eme ka ya gaga ụlọ na ofu nwoke kpọrọ ya sị ya na nwa m nwoke na-afụkwa na ihe ga-ekwesịghị bụ polisi asị ya tụfịa akwa ahụ kpuchie tụfịa akwa ahụ okenye na afụ ihe gịwa bụ nwata rigoro n'ukwu ọjị ma mfụ ya o wee mechakwa arịa ọbanye polisi kama na dịuto na ihe na-agụ ya bụ ịbụ ọkaikpe o ruo mgbe ọ nọkwa n'ime polisi anya edikwa ebe ahụ o wee ga kịta ọ bụ lọya ọ bụ polisi ọ nọ n'Igbo nọ n'oyibo ya bụ biko na ọ bụrụ na nọọsụ ka ịbụ nke ọbụla ịbụ ị nwere ike iji ya banye amị ọ bụrụ na ịbụ dọkịta ọ bụrụ ihe ọbụla ịbụ ndị amị were ya ị bụrụ injinia wa n'ime ndị amị injinia wa na polisi injinia wa na customs maka na ha niile nwechara ụmụ ihe ndị a niile anyị chọrọ ịpịachi ọnọdụ a wee na-asị na ọhịa ga-adị ka enwe amaghị ya ka emesịa UGWUMBA.